Ana m otu nwanne nwa akpọ m na fon si nwa mba nọ m za ya sị m na otu o shiriri ya ugbu ene m sị ya so o juru ya isi mana ya chọrọ mụnwawo last truce ya nwere iji gbaa ụta nọ ya chọrọ ịgba ụmụnne m mgbe m nọrọ ụta nke uluo daa ya sị m na ya nọ na village with ka o toro direct wine and the last born ha ke nwoke ya lụtara ya nọ na village ma mma ya ma mpa ya the then post video ebe m sị o kwesịghị ekwesị ka nwanyị hụ mkpu n'ala nna ya na o kwesịkwaghị ekwesị ka nwoke hụ sotori nne ya na ya nọ lege video ya palie the video kpọrọ mpa ya sị na enwere otu nwaanyị ahụ na ọ wụ onye mba nnọọ na ọ na-edele ihe nwaanyị na post and ya ma ihe ejiri butere mpa ya video ahụ nọ n'ihi na ya nwekwara otu esi hụ chanata mpa ya hụ ya yotago no by mistake ya gbaga video m gbalitecha ya elu na ote na-eshi ewelite olu na video na mgbelitecha olu mpa ya sonye ọbụla dadele mmiri ka ya nọ ihe nwa na-ekwu ọ sị m kwuo data na egecha video ahụ onye ọma mma ya ma mpa ya onye ọbụla ụmụnna ya na ụmụnne ya atọ na diọkpara nne ha na oji bekee na ada nne ha alọla di osoga ada alọ ka atọ na nwaanyị alọ na ọhụzi tọn ya ugboene ịlụ mana o nwere otu o shidere na side ya o ruo ka mpa ya ga-enwekwara onye ọbụla tụruo ntị ala ga-enwekwa vidio a gecha mpa ya sị na nwa na-ekwu ihe na ọrụ ka ọwa agadi nwoke na agadi nwaanyị zụrụ ya ya sị mpa ya yes na o kwukwere na ọrụ agadi nwoke na agadi nwaanyị zụrụ ya na ihe nwa kwuru nga na okwu na ya na ọ nwekwa eziokwu ka o kwuru ya kpọọ ụmụnne na fon ka ya gwa ha in fact ya were vidio nọ n'sendara ụmụnne ka ha lee na ha niile lee onwe ha na ụmụ ya ndị ka nwaanyị niile lee onwe ha na ndị ka lụrụla di lee onwe ha ma enwere ote ha shiri hụrụ ngwongwo njin ya ka ha nwee ike mee gịnị were lere ya okuko ka ya mee gịnị sklins aha ote nwanụ shiri kwu ya na ọwụ omenala na ọ kwesịrị ekwesị ọ si ya esi mpa ya na so ọ eziokwu mpa ya si yes na ọ nwere otu o shiri nga n'ọnya na okwukwe ya sị mpa ya mpa ya so owa elobeno di so na ndị ga-azụ okuko kpokwa ụmụnne ha ọ sị anụrụ ga-akpọ ụmụnne send jụrụ ha vidio mpa ya akpọkwa mpa ya kwukwe wit ụmụnne ya sị na ha ga-alụta krismas na ha atọ ngachara n'ọnya na ha hụchara ya sị ya na-eyi akwa ya masị ụmụ ya elekọtagone ihe na-ekwesịghị hụ na ngwa onye ọbụla weta jụrụ ya okuko na onye bịa wetakwa okuko gbara agba eme ya ka family joke ihe ndị a niile eme gịnị agada dị mana mgbe tupu ụmụnne ya alụcha di na mpa ya eji anya ahụ ndị pastọ na mpa ya na-aga chọọchị na mmanwe ihe gbasara mpa ya gbasara na chọọchị ọwụkwa ahụ dibịa ọ na-aga dibịa na o believe na all these things mana ọ na-agabu chọọchị mana ọ something mere o jiri kwụsị ịga chọọchị na nwaanyị mba nọ nza na ọnkụl ya the only brother papa ya nwere na nwunye wee member na one church like that na pastọ chọọchị ebe nwunye pastọ garịrị nwunye eru all the reason family uncle ya hụ ji gbasa wụsawara uncle ya ụmụ anọ ọ mụrụ gbasa chụrụ pastọ ya na pastọ eme elope na since anyị ahụ eme mpa ya enwe general mkpụrụmasị for ndị pastọ niile mpa ya kpọwa ya zọkwa na gwa ụmụnne mgbe ha alụbedi na onye ọbụla mana ọ ga-alụ di agọtakwara onye pastọ ebe a na ha ma onye ya wụ na ọ ga-awụ ọkụ na pastọ ahụ mee ka ọfọs bata kpụrụ nwa ya na ihe ga-emebi na enyi dịkwa akwa ha doro ha anya ihe nwere ike ime na mpa ya na-agụ ya ka uri na enwebe otu na-echibe ekwu ihe ya sọ ọ ga-eme nsogbu isi apụta na Chukwu emere ụmụnne ya ebere ha niile pụtara na enwe ka lụrụ pastọ ha niile lụchara di ha na ugbu na nwaanyị mba nọmzi asị pastọ onye chọrọ ịlụ ya na ọ ya kadịte na ụmụanyịrị na the guy na ọ dị good na ọwụhụ dịrị mmadụ a mpa ya oge na ihe atara ya ịconvince mpa ya sị laịlaị ugbu a na mpa ya sị kọndishọn ya ga-eji ekwe nabata ebe ya si ya laikiri dị pastọ na olesi pastọ ahụ ọ ga-abịa weta baịbụl ahụ ọsọ ọgụga everyday bịa ṅụọra ya iyi na enwekwele n'ime chọọchị nga ha na enwekwele nwaanyị ọzọ ya na ya bụ ọrụ na mma na-awụghị nwa ya nwaanyị bịa ṅụọra ya iyi sọ lụchagwado nwa ya na ka ọ ga-agakwuru hekwe nwaanyị ọzọ na-awụghị ya nwa ọ si ajụwa mpe sịrị lee ụdịka kọndishọn wụ ihe ka na lee ụdịka kọndishọn wụ ihe ka mgbe ọ gara ga ịlụ mma ha na ọ bụ otu esi ṅụọra
mpa kwukwu ya jụwa ha mpa ya jụwa ha si ya wụ pastọ nwaanyị mba nọ na mpa ya ekwegede ha ekwege nna ụmụnne m nwata nwaanyị kwekwe na mbiko amele na ihe isi mere nwa m tiri m ki ọp na ekpere nwa ka m nye n'aka ekpewe nụnụ ya sị m mba na ọwụ ihe o kwere kpọm nso ole ihe kwere kpọm nne m ka m mara ya sị na ihe o kwere kpọm na ka onye m fon nọmba mpa ya ka m kpọọ mpa ya na fon lee ma m ga-akọnvinsi onwe ya n'ihi na dade mpa ya lechara vidio m na ọ laikechara ihe m kwuru na ote m shiri kwu ya na mpa ya nwa anwa anụ olu m na ọ na-eyuzu obere fon na ọ dị all small phone na ọ na-eme ihe Facebook na ọ that day ewepụtara vidio ahụ elee ya usoro gee ihe ahụ m kwuru na ọwụ na mpa ya ote mpa ya shikwu okwu m that day mkpọ mpa ya na fon si ome nwe m introduce na ome nwaanyị mba nọ o nwere ike ịgbanweta iche njite obi na mbiko lee ma nweta m ga-eshi convince to mpa ya ka ya lụọ this guy na ya laikiri ha abụọ laikiri onwe ha ụmụnne m lega ihe ka eso na-anụkwa mpa ahụ ugbu ọrụ nke onye mmadụ onye ọzọ nwere ike ịkọ ụtọ ọfụ mmanụ ya sọ dị egwu na mma ya ekwuole nga ọ bụ ekwu wepụ ọnụ na ya achọghị ilụzi this guy na ọ webe obi ya nọ nsogbu na emega isendị ya nọmba ebe ọwụ arịrịọ ka a na-aga ịrịọ dị ma na nwekwana fat Chineke ji aka emere onwe ya aha ụmụnne m nwanne ya nwaanyị sendị ya fon nọmba ngwanụ ka m tara ya okwu ọkwa nkwuse ụmụnne m ewerele fon nọmba nye m ọ ya ka m werere fon nọmba kpọnụ de bụkwanụ nna nwatakịrị nwaanyị kọwaa onwe m wite ọchị ma gịnị ya etinye si nụkwanụ nwa m gịnị ekwucha ihe m vidio m gere that day ọgbapụkwụ ndị kụziri m ihe niile m sị ha ọnwụọ na ya sị ewu nwoke ka ọnwụ ekpere ya nwoke ka eme omenala ụmụ nsu ala ụmụnne m anyị kelecha ngwa wee sị ya dadi o nwere ihe m kwere kpọm ya sị m ọrụkwa na mma nwa m nsọrọ na mma ya sị m ngwa m gaa n'ihu na mgwa ya ihe nsi oke na nwunye ọma nwakwanụ ya sị na nwunye ọma ya na ya na nwunye ọma ya na ya na ọdụ ngala nsi oke nsị ya ihe mere n'ọwụ ihe ọbụla Chineke ji aka ya kwado ọ na-ama mma ọ na-eme obiọma ịhụnanụ kemgbe ị kwenyela nlụ mọmị ụkwanụ nwunye ọma ya mụkwara na ụmụ ọma na-apụ n'aka enwere ụfọdụ ụmụ nwaanyị ga-amụrụ nwa nwoke ha agaghị eturu anya ala zụọ ụmụ ha ọfụma ga-eturu anya ala play rolu ka nwunye nye play kwen rolu ka ụmụ ọma na-enwe ike na-apụchi ka ada alụọla ka osogo ada alụọ ka atọ alụọ andị kemgbe gị na nwunye m kwere alụ ụnụ abụọ bikwe n'obi akwa jụrụ m ga-esi gwa ga-esi nwunye ọma na ọ nọ ngala ya sị m yes m sị the reason nwunye ọma ji ka nọrọ di ya bụ because gịnị ọwụ ọchịchọ nke obi gị andọ ihe Chukwu kwadoro andọ ya mere ọnụ jiri nọ ruo ebe ọ nọ taa ya sị nwa m nke na-ekwu ote ọrụ ka nwa ya nwaanyị ya kpọọ nwa ya nwaanyị aha okorola akụkọ pastọ bịa ebe m nọ m sị mgbe enweghị m kwere bịa o so na ihe m jiri bịa mana enweghị m chọrọ ka ịghọta dị m ịhụ na ụwa na anyị nọ n'ime ya ụwa dị ka ahịa ịbata n'ime ahịa ị ga-ahụ ndị shiri mma ị ga-ahụ ndị shi na-arụ mma ị ga-ahụ ndị kposara akposa ị ga-ahụ ndị zụga azụga ị ga-ahụ ndị bere zuru ezu ị ga-ahụkwa ndị gidere ndị oshi onye ọbụla nwere nke ọ na-eme the fact na pastọ a particular pastọ kpara nwanne m nwoke agwa ọjọọ mebiere ya ezinụlọ ya pụta na other men ụmụ nwoke niile ndị ka ewu pastọ kekwara ọhụ nwa o nwekwara ndị Chineke jiri oji a ịsị na enweghị pastọ o nwekwara ihe ọ ga-abụ mmadụ kwuo mgbe ụfọdụ ya ele ma ihe ọwụ Chineke tempt gị ihe gbasara ije di na nwunye lekwa m anya ọfụma ka ị hapụ ime mistake nna m gị sị na nwa m aga alụ that young man n'ihi na ọ wụ pastọ marakwa ma Chineke obi ọ ga-arụkwa ya mma ihe Chukwu kwadoro mmadụ arụ mma ị ga agbakasa ya ka nwa m hapụ ịga alụ onye ọzọ onye nabatara erutezi ebe ahụ akpawa ya agwa ọjọọ ya ebe wọpịọkọ everyday obere bịakwute nọ ọbịa ihe akwa ya ga-ebido na ya kpọtara onye ya n'ala ala obi nga esi ya mba na ngwa gị lewe na ahụhụ n'ugbo ya taga n'ọhịa ị chọrọ ka ya tawa obi ọ ga-arụ mma mgbe a gị ga-ebido regret wa ọsọ wukele manyere ya hapụ ya ọlụrụ all these great pastors ma ndị dade ji onu ndị na-anọghị aha ọkwa mmadụ ka ha lụrụ ha nọkwa with several wives ha nọkwa with nwunye ọma ha nọkwa n'elu ego ụsụtawa onye na-akara aka ya mmadụ niile awụghị otu nna m biko mere nwa nwaanyị ahụ ebere wepụga nwa n'akwa abalị onye obi ebe obi ya nọ ebe obi ya nọ ote gị na nwunye ọma bi ugbu a bite aka bie ịlụtago nzube na ihe na-achọ na marriage nwetara ya ugbu a na nwaanyị nwetara mgbe ụfọdụ nwere otu ọ na-adị mana ka kacha mma wụ ka ehe ji aka ha nwetara onwe ha ọ na-enye ha obi iji die ihe ọbụla ha hụrụ dị mgbe ha dịkọtara ike gwara ha eji aka ha mee gịnị pụta mana o rughala na mmadụ jụrụ na nke ha wụ choice ha ga-abaize na another one out of amaghị otu ha ga-eme
ha ebewe akwa ha na-enwerịrị onye a na-ebugara akwa arịrị ahụ. Ọwụ ihe inidiri ụtọ anyị ka eleke mbụ ka eke abụọ ka eke atọ kelugbu oke anọ onye ọsọ gị sị ịsọ ọwa onye na ya sa kwa ịhụrụ ihe ndị pastọ mere nwanne nna ya sọ ọwa ebe ka ya ga-esi ngwa nwa m ya dịkwara m mma ikpokete pastọ ahụ gị sị ya enwere experience onye pastọ mere na family m na-alaik lee ihe pastọ mere nwanne m nwoke kpọrọ nwunye ya ghasawara ya ọmụkpụrụ gbalagati ruo ngalugbe nwe ibenye nwa be ha na ụdịrị ihe ahụ kwesịrị m nọ pastọ m so ọ ga-abịakọta nwa m mana ebelivuru m n'aka ọrụ Chineke ebelivuru m na ihe ọbụla Chukwu kwadoro gị mara na ị ga-akpa nwa m nwaanyị agwa ọjọọ ị ga-ahapụga nwa m nwaanyị chụgburiwe ụmụ nwaanyị ndị ka nna chọọchị na naanị ma otu esiri kpe nwe oku na otu esiri za gị marakwa na akpa onwe oku hapụkwara m nwa m mana ị mara na eziri m ozi ị nwere ọrụ ịbịara arụ nwa m bara n'anya ya dịkwara na mma nsogbu anụ gị nabata ha nna m biko gị sị mba na ihe pastọ ahụ mere nwanne ya ihe nwa pastọ ahụ mere na adị afọ ịmakwa ha onye ga-ebute gị n'ụra echi wetu obi nna m biko arịrịọ ka m bịọga nwa gị ehigezi ha ụra abalị ehi ụra abalị ya wụhụkwanụ na imere ya ihe ọjọọ ọ hụrụ m n'anya hụ na mpa ya na ọwụ dike na mpa ya na ihe mpa ya wụ na ọwụ ahụ dị mkpa na mpa ya wụ onye ji aga mba nwa m togidere togen otu isi gaa n'ala ala obi nwa m ga-biri mere ya otu mkpụrụ ihe nọ n'ọsọ ọwụ adịghị awụ nwatakịrị topụta ọwụ iwu na ọ ga-alụrịrị di ya wụrụ nwoke ọ ga-alụrịrị nwaanyị ya ọsọ obi ya nabatara nye ha ngọzi nna m biko arịọ ka m rịọga ejila ihe pastọ ọzọ mere bịa kwụọ kelere n'ugwu ọrịa o nwere ike ebe ka ọ ga-anọ ka nka hapụ gawa ewe biko arịrịọ ka m rịọga biko nwoke gị sị na nwaanyị mba nọ nza ya sị na ebe nwa ya ebube ejila ka ebupụta okwu nụnụnụ na nsogbu anọ na ya nọ na ihe m kwuru na ya ga-akpọ nwa ya nwaanyị ya ma na o ruole ya ka ehi ụra abalị nwaanyị efirere na ya rijet eke na otu onye ọzọ ya ma na o bega akwa abalị na ọgwụ ya ga-eme nwa ya akwa abalị na ihe mere na nsogbu anọ ya na ihe m kwuru ya ga-akpọ nwa ya ọsọ wụ pastọ ọhụrụ nọ nsogbu anọ mana ote ndị pastọ si agbaga na Facebook ịshi anụga nkọtọ ha na ihe ha mege na ote ha si emege na ọ ga-agbawakwa ya obi wute ya ma ọ bụrụ na nwoke na-emecha akpa nwa ya agwa ọjọọ m sị nna m ọ ga-akpa ya nye ha ngọzi na ọ ga-akpa ya ọ nwa m ji aka etute ọwụ gị tutere nwunye m hụtere nye nwa ha ngọzi biko biko arịọ ka m dụga ụmụnne m taa ka shikwucha nwoke ekwere ozugbo m na-agbanyụ foonu m tụlie mgbe elu m ṅụga sị nụkwa kpọọ dị gel gwa ya ihe mpa ya kwuru ihe kọpụ na-eti ma ya na pastọ akpọọla m gwakwana pastọ ihe m nwere maka mana m akpa ya kpumkpum ngwa pastọ ihe m chọrọ ịgwa ya si ya de ya sị ọkwa ịma na this generation na amara na too much ị marakwa na ịwụ pastọ abarakata aba biko kwe mee nga ị ga-emeli were ihe niile ha fee Chineke n'aka abịakwala gị ime isie ya mewe kene awụ kene ekwesịghị ekwesị ọkwa ịhụ na ihe gabe ihe mege nọ ga-egosi that man that na pastọ niile awụghị otu were obi gị niile hụ that girl n'anya ụnụ nụrụ n'obi ọma ọ ngọ ha m n'ọnụ ụmụnne m chai nsomabịa kosara ọnụ ke ị nọ ngala na ole nke ị na-eme nke ọ bụla ị na-eme buru n'obi that na enwere a lot of people ị na-represent gị mete ka ọma a ga-akpọ ndị agha gị mekwe ka ọjọọ a ga-akpọkwa ndị agha ụfọdụ ụmụ nwoke eme n'ihe ụfọdụ ụmụ nwaanyị ji asị mmekele na nwoke again ụfọdụ ụmụ nwaanyị emekwele n'ihe ụmụ nwoke ga-asị mụnwa na nwaanyị ọzọ all these things mmadụ ọbụla wuru role model ka ị na-eme ka a na-ele anya n'ụkwụ gị mee ka ọma ọ ga-erutere ndị ọzọ gị mekwene ka na-arụ ma ọ ga-erutere ndị ọzọ onye ọbụla kpachapụ anya ụmụnne m ọ ngọ ha nọ m n'ọnụ udo dịrị ọnụ